kpọtara n'ihe ka asụmọnwụ Malaysia kulalala mkpa ọnwụ ihe onwete kulalala mkpa ọnwụ osinachi gị kpọrọ gị imetụta oyi n'ala gị gbagara gbagọzi mepere ndị sa nne m anwụọla na ma nwụọ ọnwụ bụ eledo m ka ọnwụ no hala ekwe m nọgbatụ hala ekwe anwụọla m ka wee kwụ ka agaghị adịdị nke ụda na-azụ ntatarịrị n'egwu ha na-azụ ntatarịrị n'egwu ọga on what n'ihi gbagara it's massage your body, your back. But that Your back is massage your back. hey ebe body fire ahụ ọkụ body catch fire ahụ mmiri n'ọkụ Chineke na ya ote m sirila Malaysia ọwụ kụlalala mkpa ahụ mbere ya ote m ga-eji ala osinachi imerọla ala osinachi imerọla ala na-eme m mba ma gị na mkpọwa mmiri oge akpọọla m na abams ma ndị nwa ambulance ga-ebu ozi m na aircraft ha guzoro chere maka m ga-anwụ n'ala nwa na agaghị m anwụ ahụ ọdọ hello Maggie ọwụ imo anọ m na danger life m nọ na danger kulalala mkpa ha ala mkpa ụla m leta m oke m dị anwụọla m adị nga hapụrụ m ga Kenya ahụ ha sị m anyị gaa m adị nga na-eme gyms osinachi osi gifted na osi ọbụrụtọ m gaa na gym ọzọ gyms gara ebuli ihe elu ebuwe m nụọ m na-ebuli ayọ n'elu ebuli kata m ayọ n'elu kamgbe ahụ niile na-afụ m zizido ka ha asa akpa ma aga ebe a na-eme mbakio na m ga ka apụ n'ụkwụ m o ruru atịtị m ga-eme m mbakio kpụrụta ọhụ m ga kamgbe ụkpọta ụkwụ m nọ na mmiri ọkụ na-afụ mkpọtọkpọtọkpọtọ n'ụkwụ na-afụ mkpọtọkpọtọkpọtọ n'ụkwụ ọkụ kata ha agbaga ọkụ makwa anọ m ụda ha agbaga ka ọwa agbagara n'olu sọm ka eji eme monaj ihe ọnwụ na-ahị m tatarịrị n'olu ya na-azịgharị m azụ na-eme m ka m ga-agwọ na arịarị m n'azụ denja ka m nọ n'ime machi ịsụ osinachi ọgbadogo mgbe m gajiri ihe ha nụ osinachi na Malaysia oke ngwa na onye ntaha isi ala ngwa local gọọmenti Abia steeti isi gwara m agwasị ndị ngwari anụ mmanụ ụwa mụja Chineke kpọla gị ọkụ ma ga-ele otu isi ekwu ụka mgbe m gwara sị ndị ngwari anụ mmanụ ọgbagwara ngosi na ọnwụ ihe anyị nọ na-anụ it was hid ya bụ ihe akọrọla ya akụkọ ihe ọpụta na English it was hid na ndị ngwari anụ mmanụ ọ ihe anyị nọ na-anụ nwere onye gara mata mgbe mbụ ime ihe mere eme mgbe mbụ ihe akọrọla ya n'akụkọ ụda ndị ngwa adịghị eri mmanụ ihe a na-enyewe ego nwa m anyere mara na m bịala pụlapụla mkpa ọtọgụlatala mkpa kamgbe m na-akpụghị ha m na Malaysia so mege bede ya wụ mbere asụta taa echi ka agụbe m taa 27 taa 27th of September na ọta ka emega dibendị ya sị ọ chọrọ ka m ga kwụchasị ụkwụ m mee ha m ka ahụ mgba macha m ịmakwata osinachi bụrụ ọtọ m n'ụkụtụ ka m nọ mmenya akpọ na fon kọl mmenya kwadị uchechi robọt nna ya Ndụbụisi robọt akpọkwana ma nwunye nwoke le ahụ ya bụ isi Samuel ha nche akpọ ma godfather ya wu Chuks kpọkwanụ m Chuks Emmanuel ka ọ Chuks Samuel ha nche akpọrọ m Chuks nkenke ehi onye godfather ya akpọkwanụ m si mụrụ m si osinachi happy birthday osi god osinachi robọt mpe dasị mpe aha mkpọbiri m aha mpe ya osi rọbọ chọrọ ikpọbiri mpe ya na mkpọbiri ọ were ọbọ etikule bọt ya were ọbọ ịchọrọ ikporuzere chike ikpe ya robọt ọ ihe aha mpe ya wụ ejirila m ya enwere nwatakịrị ọgwụ mmadụ ma ọnụkwu Igbo obodo nwa ha chịrịla m chigo ọkụ na-eme ụkwụ m n'ụkwụ ya nwatakịrị igodo m n'oge ejiri ote na-akwụ m n'ụkwụ sọ ọkwụ dị isi ebe ụkwụ m jiri si ala ekwe bịa Malaysia maka ihe ọla mere n'ụkwụ na onye lego kia ma chi ihe ọla mere food to trouble food to trouble ihe ọla mere m n'ụkwụ ya bụ food to trouble ihe m ga-eme gị n'ala mba n'ala ịkịta abịa ma gị biko kpote m si hụ ụgwọ ma gị na-eri jem maka ọ karịala m n'ahụ to ndị nwa ambulance to ndị apamsa ha guzocha
kwawa na uwe eji akwa m uwe mkpekwa na ijo osinachi sọ ga-egbu m agaghị m anwụ ama akwa akwa onye kere m kechiri ike amụ nwa mụchiri ike nwa m na na-ekwe ndị ekwe adị efu na mba anyị wee ekwe arịrị lekwe m lekwe arrival lechi m ga-eme arrival na airport ma chọọ ga-akwụkwọ ifo o jidere m n'olu ọkwa m si ya happy birthday o si gifted ma gị sị m sị gị happy birthday osinachi nwa rọbọ happy birthday nwa m happy birthday ebe ị chetara m sị m bịawa kolapụla m abịakwala m isi m kụchacha ụkwụrị ka mmadụ ụmụ gị ga-akwụcha gị ihe mere m ụmụ gị ga-eme gị nwa m na-alụ happy birthday ma gị ngwa na omle masịra gị ihe ha nụ masịra gị isi ndị Malaysia listik hụ ma kọtes hụ ihe niile ha gị jitekwanarị ka mmadụ ndị ụmụ afọ ya nọ happy birthday osi god demit